Good morning, fellow Igbos. I greet everyone. Welcome to Igbo Anyị Abịa 1. This is Igbo Anyị Abịa 1. We have Igbo Anyị Abịa 2. My people, I came to dissect or diagnose the saying or the statement, the recent statement of Reverend Ejike Mbaka regarding funeral and burial ceremony in Igbo. It concerns us because it's happening in Igbo. I came to bring solution to everybody that will favor everybody. Please listen attentively. This is my own view or my own opinion. Switching over to my beautiful mother tongue. My name is Ejike Mbaka, broadcasting from United Kingdom. I am the active speaker of Igbo language. I practice everything about Igbo. I like Igbo culture and the tradition. I wear the attire always. I speak with my children everywhere I go. So please start to speak Igbo language to your children. It's very important. Because now I want to switch over to my beautiful mother tongue, Igbo language. Because I know that it's going to cut off many of our people. But it's not my fault. I love Igbo so much. It's not my fault. If you cannot understand your mother tongue, sorry. But there is solution. Everything in this world have solution except death. Rush and go to IGBO KLASS WORLD Facebook page and click thumb up and join. They teach Igbo language and culture every Saturday and Sunday. Some may ask, you say you are promoting Igbo language and culture. Why are you speaking English? Yes, I want to speak English. I want to use English to start so that some of our people, let me say majority of our people who don't understand our language, we know and understand a little bit of what we are about to say so that they will have compassion in our language, so that they will start to learn. Many things are happening. Other people, they are protecting their own. If you go anywhere in this world, they are still speaking their language. And their language is for free. When you go to anywhere in Dutchland, in England, everywhere, language is free. They are teaching their language for free. They know what they are doing. And God knows why He put everybody in every geographical area and give them their language. He knows everything. We are not wiser than God. So, if you are an Igbo person and you don't know how to speak or understand your mother language, your father's language, your home language, it's very shameful. It's very, very shameful.
So don't blame anybody. Go and enroll. Meanwhile, let me switch over to my beautiful mother tongue, Igbo language. Ndị be anyị ekene m unu. Aha m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka anyị si na-ewetara unu ozi ọma. Ndị be anyị, a sị na ihe na-afọ na nkwụ na nkwa ọfịọ karịa, ihe etinyekwu ya ọnụ n'ụdị nke gị isi wee mata. Achọrọ m itinye ọnụ n'ihe Reverend Fada Ejike Mbaka kwu statementi o mee n'izuụka gara aga gbanyelu akwamozu ndị Igbo, ka esi abụ ozu nwụọ ebido chọba ihe a ga-eli, chọba ịnapụtacha ndị ozu nwụnarịrị ihe kata ma imelufe ebele. Ihe nchọ itinye na ya bụ na onye ọbụla chọọ ịba n'otu, ụka bụ otu, mitin obodo bụ otu, mitin niile a na-eso ma social club fancha bụ otu. Nke ịchọ iso wega na ya, ịmara ihe niile a na-eme na ya, isonye na ya, ị na-eme. Maka na ụka bụ otu. Ọ bụrụ na ị chọrọ ụka, ijebe na omenala, jebe na mitin obodo, o nwekwu social club niile a na-eso, isolu na ya. Ọ bụrụ na iso n'ụka, ị ga-esosi ike na-eme ihe niile dị na ya. Ị na-eme ihe niile dị na ya, onwe ka onye nke gị si nwụọ ma onye nke gị, fa ga-abịakwala gị. Maka na a sị nwa mmụọ emegbune nwa mmadụ, ma nwa mmadụ emegbune nwa mmụọ. Ọ dịrọ mma ka ị ghara iso n'ihe a na-eme. Oluzie ka ị nwụrụ ma ọ bụ ndị bụ unu nwụrụ, ịchọba ka ndị na-eso echula abalị, ụtụtụ, efifie, abalị bịa grace eligiji occasion. Otego ndị be anyị ji adọgagharị maka ya, na-ekwu ihe dị iche iche, ọ na-apụta okwu. Mmasị ka m kwuo nke m, uche m ka m na-ekwu ya. Ọ dị mkpa na ihe iso na ya. A sị ya onye ga-eli awọ ya lie nke nwara abụba. Akpọ oge nwa oli awọ ịza ịma nso n'ihe, ọ dị ka isoro. Ịma ndị na-eme ihe, ọ bụ ya ka ọ bụrụ ya, ọ bụ ya ka ọ bụrụ ya. Ichekwudo ndị na-etinye isi na-anwụ ọnwụ, ndị bulie n'isi na-spend most of their time, na-spend ihe niile fanwe n'ọlụ, na-afụ na ihe ahụ na-aga n'ihu. Maka ọ bụrụ na ị na-achọ ka ndị ụka bịakwa gị, ị ga-esokwa n'ụlọ ụka, ị ga na-atụ ụtụ gị. Maka na mmadụ na-atụ, maka na ihe niile enwere n'ụwa, ego adịrọ na ya, ọ dị enwe isi. Achọ mmadụ nọmba 1, achọ mmadụ dị mkpa n'ihe niile a na-eme. Eji abụ afa mmadụ ka nwaka ego. Eji abụcha afa na mmadụ bụ ife, nna bụ ife, nwanne bụ ife, Nwanneka. Mmadụ dị mkpa na ihe niile a na-eme. Nke abụọ bụla ego bụ ihe bụ sekọnd n'ihe ọbụla mmadụ na-eme. Ọ bụrụ na ego adịrị ya, o nwere ihe a ga-enwe isi. Eji asị na onye a bụ committed member. Na itinye ihe kọpọ, sisi, afụ, peni, akpọọ gị mgbe niile ịpụta nya, ịdị committed. Nya ma ịdị na-akọsa nkọsa, na-ataji anya, na-achọ onye mee na onye emerụ, n'oyibịa tinye aka bulie ibu anyị danda. Ọ dị mfe, dịla onye ọbụla mfe. Kedu ka isi gaa na-eme expect ka ihe iso na-eme, ọ bụ ya ka ọ bụrụ ya. Ị na-eme onye ọma, inyo ịmapụ ịmabata, inyo ịmapụ ịmabata, inyo ịmapụ ịmabata. O nwere nke ịma ị na-eme ị na-enefe anya, ị dịka onye ọbịa. Nya famebe ndị na-eme emebe, emechakwa ka ịmabata ihe dị gị mkpa. Ụfọdụ na-abụ ihe dịfa mkpa fa esobe n'otu. O nwere motiv faji chọọ iso n'otu ahụ, o merie ka ọ gaziela onye ọbụla, ka ọha na eze dị mma, ka obodo dị mma. O nwere ihe o ji maka ya wee bata, ọ chọrọ iwere ka ọ gbapụkwa. Maka ị na-anya n'otu a na-eso ma mitin ụmụada, ma nke ndị ụmụ nwaanyị niile nọ na mba ofesi, ma nke ịmago ọtụtụ mitin. Ụmụ onye ga-aga ihe dị ya mkpa ọbata, ị mara na ọ bịara, aida na ọ bịara ịgba nkwụ, maọbụ ime wedin, maọbụ ime ihe ọbụla. O mechekwara anya, o weli rait ya, ọ pụọ ozugbo ọ pụọ. Ifuru na ihe jegburu onwe dị ka ori. Maka ama m na o nwere otu ụmụ nwaanyị anyị so, Igbo women anyị so. O
nwere onye bata ozugbo na-eme ka ọbịago n'ọbịago iso n'ihe ozugbo ọfịara arụ weta invitation card eji echekwara hali anya ozugbo ọbịa azụkwa ọkwụsị kpamkpam omume ọ bụ ihe dị mma ifuru ọnụ ori ka ọ bụ ọ dịrọ mma ọ bụrụ ịbịa gwuo mmadụ ibe gị wayo ị na-eme na ịdị sharp ị na-eme na ịdị smart ọ bụrụ ihe dị mma ọ wayo ka igwuli ihe ahụ ori ka izu ya bụ ndị otu niile na-eso n'otu a na-asị ka mkpaghalụ onye ọbụla batala unu n'otu ọ bụ unu ga-etinye ọnụzụ ahụ one dị ona na ọma nweta right ya andị o nwetacha right ya ọ pụọ ọ ga-akwụghachi ego ahụ ọ pụọ ọ bụrụ na ọ nọzụrụ ihe dịka arọ 3 wee pụọ o kwesịrị ịkwụghachi maka na mmadụ na-atụ ego ahụ o ji bịa mee makwa ndị anyị bụ ka o gosi mmadụ na ọ makwa mmadụ ka o gosi mmadụ na o sokwe bili na o sokwe na ndị sikwasịrị ite n'ọkụ o je kpọkọtacha ndị mmadụ wee gwuo facha ndụ wee sị na o so n'otu ahụ wanyị n'usoro o nwere nwaanyị melie o nwere nwaanyị bata n'otu ụmụ nwaanyị ndị Igbo anyị so na ya ozugbo o weta invitation card ozugbo ejechegoli etu ego bunye je kwa uniform maka nwaanyị bee akwa kwa maka nwaanyị wee dị n'ụdị wee grace eli occasion grace chezi occasion nwaanyị ahụ abịazi meeting ruo taa unu na-asị m na ọ bụ ezigbo ihe ọ bụrụ ezigbo ihe chetakwanụ na onye ọbụla na-ekwu okwu ya na-abụ ọnụkata ọdada okwu ọ na-agwa ọnụkatakwa mmadụ amachara ncha onwere onye dị above mistake n'ụwa onwere onye bụ Chineke ya bụ onye na-ekwuli okwu na-ekwu ọfụma ọ ga-anọkatakwa ofu mbọsị ọ daada okwu ahụ ị kwesịrị ịbịa kpọlịbịa si ya idiot si ya foolish si ya ịmago kpọbịa ihe dị iche iche maọbụ si ya sabo maọbụ si ya ịmago kpalịbịa nnọọ gosi na ịbụ onye ilo na ife ọdịa n'anya ọ bụrụ na onye ifuru n'anya maọbụ onye ị na-efolo na-ekwubu okwu ọfụma mbọsị ọ ga-ada okwu ịma ngụnye na o mere ihe ọjọọ mba ịma ngụnye ihe ị ga-eme bụ ịkpọ ọnya na ọ bụ na kọmentị idelie nwanne m ikwute ekwa nka ịkọreti enye with love ọ ya aghọtakwa ọ ga-aghọta ọ nachi ya azụ maọbụ ijee n'inbox ya kọreti enye si ya nwanne m ị na-ekwubu okwu mgbe niile mana taa ama m ihe ma ikwutechekwe n'ebe ị nọ wee daa anya ọ bụrụ ihe mmanye ifukwara ebe mmadụ si daada okwu ịmanye ozugbo ibido kpọlịbịa ụmụ ihe mmadụ amụrụ ụmụ eme a sị na ọ bụrụ ihe niile ka amụ ụmụ eme o nwere ihe amụ ụmụ eme o nwere ihe ị ga-eche na ọ dị right ọ dị njọ ọ bụrụ gị ọtọ n'anya ịbịakwuche enyi ichee na ọ dị mma mgbe a bịazi kwube ịfụkwa na ọ dịrọ mma irigret bụ ịchọba ka isi ga-emezi ihe ahụ ụfọdụ na-abịa ọ daa ihe ọsị biko ọyọ biko ozugbo ụfọdụ ga-eji omume ọma mmezibe ihe ahụ ya bụ onye dara ada okwu unu akpọlịn ya ozugbo ihe unu ga-emebu unu gbazibeli ọ ga-aghọta onye gbazilie ya bụ correction rather than condemn ịkondem na onye ahụ ị na-agbazizili ọjụ si nọ nke ka mma ị na-agbazikweli ọjụ ọ na-emezi emekwasị ya o mere ihe karịrị ugboro 3 ịma na ọ mụzi ụmụ eme ihe ahụ na ọ bụrụ ada okwu ka ọ dị o nwere ihe bụ na adachiri mmadụ ọ daa ụda okwu ọ dị ya ka ọ dị right n'anya ọ mara na ọ dịrọ right mgbe o jiziga amazi ndị mmadụ agwaba gị correct bịa ọ bụrụ onye na-anabata mgbazi ọ ya anabatakwa ya ụmụ onye unu ga-epush ya like condemn bịa o kwechiri gosizie unu na ọ dị tough na ọ dị arrogant o kwechiri mebezie ihe o kwesịrị ime ya ebe ọ na-eme ka o gosikwa unu na ọ dị tough na ọ dịkwa arrogant na ọ ma ihe ụmụ onye unu ga-epush onye na-emebu ihe dị mma ya ọ na-eme ihe dị mma ya ụmụ ofu ihe ọ ga-eme adịrọ mma ịbịa push onye ihe adịrọ mma push onye ihe ọ ga-emezi bụ omebe ihe dị njọ ọ bụ onye na-emebu ihe dị mma omebe ihe dị njọ ya bụ ụmụnne ihe nchọkwa unu mụta n'akụkọ a bụ onye daada okwu unu correct ya with love ọ bụrụ na ị ga-abịa inbox ọ bụrụ na ị ga-abịa na kọmentị ịkọmentị enyi ọ ya amatakwa onye efom n'anya ọ chọrọ ụdị ya na-eme mana o nwere ka isi ga-abịa si ya idiot rubbish nonsense foolish nka ịgwacha anya ọ ga-enwe mwute ụmụ onye ọ ga-abụrụ ọba ihe ọjọọ
ya ka anyị na-achọ ihe dị mma ibe anyị na-eme na-etofa na-appreciate fa na-asọpọtụ fa onwe ka o si kwufie okwu anyị gbazielie ọ ga-aghọtakwa mmadụ bụ mmadụ uche dị aghụghọ ya bụ ka anyị na-amụta ya ọ bụrụ na isoro n'otu ịdị na-atụ anya ka fa bịale gị ihe ị ga-eme bụ ijebe ebe iso n'otu maka na gịnị n'obodo a na-eje mitin ụmụnna a na-eje nke ndị ọgbọ a na-eje nke ndị ụmụaka na-eje nke ndị yut ide abịa nke ndị yut ide aga mgbalụ mmadụ ma mmadụ nwụọ mbọsị nna gị ga-anwụ ma nne gị ị ga-achọ ka abịala gị ọkwa ya ide aga mgbalụ ma mmadụ nwụọ ụlọ akwa mbọsị mmadụ ga-anwụ ịbụ ọganyala ibulu ụkpọ afịa gị jebe afịa maka na ịbụ ọganyala ijebe afịa ilu ozu chacha afịa ị natabala onwe gị nya maka na ọnwa ogbenye ọ dị mma ọ dịrọ mma ma ọ bụ na ịbụ nwa ogbenye o nwekwa ụmụ ogbenye na-emekwu ya ọ dịrọ gudu na ijere mmadụ ihe ọ na-ala ike ịnọ n'ụlọ na-ezo onwe ọ chọrọ kraụd mana mgbọsị ihe ga-adakwasị ya ọ ya achọkwa kraụd ọ bụrụ na ọ chọọ kraụd ọ mara na ọ dara ya mana ọ bụrụ na ọ chọrọ kraụd ọ chọkwa imekwunetie ka o si emekwa ọ dịkwa mma imekwunetie ka isi eme ịma be ndị ahụ ị na-aga ndị ahụ iji meli nwanne ndị ahụ iji meli soshal klọb ijekwe kpọọ fa abịakwa meeli gị mana ide eji ihe ndị ọgbọ iche ka ndị ọgbọ bịa ọkwa ndị ọgbọ na-atụ ego ahụ fa na-atụ ọ ga-eje gote ihe maka o nwere ndị na-ewere ego tupu na si na o nwere ego na ego ọkwa ego ka unu chọọ welu na ego mana ego ama nje gote ihe n'afịa ego ama isi nri ọ mmadụ ga-esi nri ọ mmadụ ga-agbagharị gachicha mee ihe niile ọganize ọ mmadụ ga-eme ya ọ bụrụ ego ga-eme ihe niile ya bụ onye na-eme ihe ka uche dị ya ọ bụrụ na ego ka ị na-atụpụ mgbe niile o nwere ike mbọsị ihe ga-eme ga-atụpụrụ gị ego ya bụ ihe nchọ ka mkpa na-alụ ebe a bụ na maka afọ m ka esi adọkarị ndị ụka na-adọkarị ndị ụka tụmandị ndị katọlik asị na fa na ana ego ụtụ a na-ana enu a na-ana ọ bụrụ na anya bụ katọlik adị ozi gị mma ọ ibe ụka ọzọ ebe a na-atụ ya ọfụma ọzọkwa bụ na a ga-eme ihe ka ọ dịrị ogbenye mma dịrị amadi dịrị ọganyala dịrị onye ọbụla mma ịma na eziokwu dị mma ka sikwu onye ego ụtụ a na-atụ n'ụlọ ụka karịrị akarị ọ na-achụpụ ụmụ ogbenye ọ na-achụpụ ụmụ atụọ nka ụfọdụ ada atụ nzi fa pụọ na ihe unu ga na-eme ka ọ dịrị onye ọbụla mma dịrị onye iru mma dịrị onye azụ mma dịrị ọganyala dịrị ogbenye dịrị amadi dịrị ohu dịrị ume dịrị onye ọbụla mma ka onye ọbụla menwu ihe a ga na-eme bụ na a ga-eminimize ego ụtụ a ga-eminimize ya na ụtụ niile a na-atụ a ga-emebinata aka ọ bụrụ na kwa ọnwa na ha na-atụ 1000 mma akpa alụsi ka atụba 200 for example o nwere onye ogbenye ama ntụ 200 ma ọ bụ asịzịa ka atụba 300 ma ọ 5 highest ọ bụrụ na a na-atụ ya kwa ọnwa 1000 emebunete aka asịzịa nọ nka onye ọbụla ga-atụ nwunye onye atụnwuzi ịma na ọ chọrọ ime mana ebe debie n'elu ọjị ọ dịzịa ka ụmụ ụka ndị ọganyala ụmụ ogbenye ama ntụnzi maka fafụrụ ego niile ya bụ a ga-eme ego ụtụ ọdị obere ma ha dịna na-atụ ọtụtụ ihe kpakpa alili tụọ nke emebunata aka n'ụtụ ọ dị too much emebunetezi aka n'ụtụ ahụ onye ọbụla ga-atụnzi onye ọbụla akaba arụ na-atụ ego ụtụ ya maka ihe isone ya ị kwesịrị ịtụ ihe isone ya oluzie na arụ adịrọ gị ma ọ bụ na o nwere ihe mee gị ma ọ na ọdachi dakwasịsị gị ịkwụsịzịa ị ga-akpọ ndị isi ndị kọmitii ndị ezekutiv ị ga-akpọfa isifa nekwa ihe na-eme gị na ịpụtanwuozi arụ daziri gị ịpụtanwu onwezi ka onye ahụ si nwụọ mgbe ahụ arụ na-ayị ama ndị gbakọbazialịa ọtụrọ mgbe arụ na-ayị maka ama na mgbe arụ dị ya na ọ dị active and ego emelie ka onye ọbụla tụnwuo ụtụ ahụ a ga-eme ego ka onye ọbụla tụnwuo onye ọ bụrụ ka eme nye ka ọ dị ka ihe ndị ọganya oluzie na donation ndị ọganyala mekebezie okpondo
mebezi ogbondu oyiye dị mma ka a na-eme nya onye ọbụla na-atụchi ụtụ ya ịma isi m na isoro n'ihe maọbụ isokete pụọ ị na-eme onye ọma imezi isi ka ndị na-eji ya ụtụtụ efifie mgbede dị uchu dị siriọs n'ihe a na-eme pasi na pama nwesị gị iwe obi dị aghụghọ ka isi ga-ejiga ebu ibu n'ezinụlọ ịrapụla ofu onye ihe ọ na-eje ozi niile iche na obi ga-adị ya mma obi ama ndị ya mma na UK ebe anyị nọ ịchọ nje ụlọ akwụkwọ na ụlọ akwụkwọ ndị Katọlik ị ga-edete akwụkwọ na fada maọbụ onwe ihe ịchọ paspọtụ maọbụ ihe ọbụla ị ga-eje dete akwụkwọ na fada maọbụ kedu afịa ị ga-eje na dọkịta gị dete akwụkwọ ma nọọsụ ma dọkịta ị ga-ede akwụkwọ rekọmendie gị si na ụmụ onye bụ ọ bụrụ na ide eji ụlọọgwụ n'ụlọọgwụ dọkịta ahụ ọma ndeli gị ka o si ga-abịa debeli gị na nọọsụ bụ onye ma gị ọ ga-edenwe akwụkwọ si na ọ ma gị ọ mara gị ka o si ga-edenwe fada ịchọ ije ụlọ akwụkwọ maka ụlọ akwụkwọ ndị Katọlik bụ ọkacha mma a na-azụ ụmụaka ọfụma maka ihe na-eme n'obodo oyibo na-adịtụ ụmụ laịf na-akarịfe ewe fa anaghị enwe respekt ma ụmụ ihe na-eme ụmụaka amụ n'obodo oyibo mana etinye fa na Katọlik skuul ọ na-adị mma ọ na-emefe anya eluo fan onye ọbụla chọọ Katọlik skuul ahụ maka ka esi akụzilife ihe moral ma ọtụtụ ihe dị iche iche na-adị mma ya bụ onye ọbụla chọ ije Katọlik skuul ahụ mana a na-enye ndị na-eje Katọlik prioriti ịga ebe ahụ andị tupu enye gị ị ga-edete n'akwụkwọ na ịbụ onye Katọlik ya o nwere ike anọcha na wetin list onye Katọlik bịakwara dete akwụkwọ na ọ bụ ya enye ụlọ akwụkwọ ahụ ma ndị abụrọ Katọlik na-ala ikekwa ụlọ akwụkwọ ahụ ị na-agwa m na ide eju ụka enye onyinye n'ụlọ ịnọkata ibute akwụkwọ si fada saịn ala gị fada ahụ ọ na-apụ ala onwe mgbe nwa m na-achọ paspọtụ nya mgbe ahụ anyị esetụbere anyị gaa ebe anyị gaa ebe anyị gaa ebe anyị bie ebe anyị bie ebe anyị bie ebe a o nwere fada anyị jekwuru si anyị ka ọ saịn ala anyị o necha anya ọ si na ọma akwa anyị ọ saịnri ihe ahụ ị ga-atị ya ụta maka ihe niile dị n'akwụkwọ bụ ama m onye ọ na-abịa ụka m ọ na-eme ọfụma ọ na-eme ka ekwe fada si ga-ejesiba asị saịn bụ ihe ọmadụ isii na ọdụdụ ya ọma mmenie o mechezie mgbe anyị setụrụzi anyị jebe ụka ofu ebe jechibezi ụka anya ofu ebe mgbe anyị jechibezi ụka anya anyị chọzi iwepụta ụmụ anyị na public school ka fadie Katọlik skuul mgbe ahụ fada matago anyị ma ndị ụka anyị sokwuolu na kọmuniti